Mazi Ifeanyi Onye-Ije ndị banye mmammanụ tata bụ ụbọchị Wednesday bụrụ ahịa eke bụrụ mkpụrụ abalị 18 n'ime ọnwa Ọktoba n'afọ 2017 ọkọ akụkọ bụ Maazị Ifeanyi Nwosu aka kparala ofu nwa agbọghọbịa onye nke aha ya bụ Chidimma Ụzọdike ma bụrụ nwafọ amụrụ n'Imo steeti ebe ọ gara n'ọkpa origori n'obodo nke a na-akpọ Ezinifite nke dị n'Agụata Local Gọọmenti nke Anambra steeti. Ya bụ nwata nwa agbọghọbịa bụ nnọọ onye nke ndị jidere ya wee yipụ ya akwa ya wee gbaa ya ọtọ wee mebọọ ya. O wee bụrụ nnọọ ihe mwute na ndị a mebọrọ ya, ma tupu anyị agaba n'iru ka anyị gere ekene ma hụ ihe onyonyo ebe emebọrọ ya bụ nwata nwa agbọghọbịa. Chidimma gịnị? Ụzọdike bụ onye ebe Imo steeti ka ebe isi wee bịa ebe a? Ị na-agba moto from Onitsha bịa ebe izu ori. Taa first time gị ka ị si wee malụzi ụzọ. N'ime gịnị? Ndị mbụ ezu ori. Onwe ihe mere na anyị achọrọ ịma. How many houses ka buggled today? How many? Then gịnị ka ị zutere? Ị zutere gịnị? Kenka bụ biscuit. Ego ole ka ị zutere? Ndị be anyị ya bụ ihe abụrụla nnọọ ezigbo ihe mwute. Anyị ejirigodo anya anyị wee hụ ma were ntị anyị wee nụ etu esi wee mebe onye bụ ọmarịcha nwa agbọghọbịa onye aha ya bụ Chidimma Ụzọdike. Ya bụ ihe nwere ka ọ dị. Ihe anyị chọrọ ka anyị rịọ ndị Igbo anyị bụ mgbe ọbụla anyị jidere onye na-eme ihe ọjọọ bụkwa na ihe ọjọọ, kama ka anyị were kene uche were ụkwụ wee na-achọ ya bụ ihe danyere na mmiri. Ọ bụrụ na ile anya ma gee ntị etu esi wee gbanya bụ nwa agbọghọbịa ajụjụ ọnụ bụ Chidimma, ị ga-achọpụta na ọ dị ka o nwere ka o si wee dịrị ya bụ nwa agbọghọbịa. Anyị anaghị asịkwa na ihe o mere bụ ihe dị mma, kama na ile akụkọ ya o mepere ụzọ banye ihe ọ gara wee zuru wee bụrụ biskit. Ọtụtụ ajụjụ ka ndị mmadụ na-ajụ sị mana ọ bụrụkwa na ọ banyere ya bụ ebe wee hụ nde kwuru nde naira, ọ ga-eburukwa ya wee gbawara dịka onye ori. Mana ịbịa n'akụkụ nke ọzọ lelee ya bụ ihe, ịhụ na nwa agbọghọbịa dị etu a mere ihe dị etu a ịjụkwa m, aga m asị na eneghị anya na o nwere ka o si wee dịrị ya n'ụbụrụ. Anaghị m asịkwa na ihe o mere dị mma, kama ihe anyị na-arịọ bụ ka anyị kwụsị kene ihe a na-akpọ ya bụ jungle justice, ka anyị kwụsị kene ihe dị otu a onwe ka ihe dị otu a si wee mee, si were uche were ụkwụ wee chọọ gịnị wee chọọ ihe danyere na mmiri. Ebe ọ bụ na ihe dị etu a mere n'obodo, si gaa na nke eze na-achị obodo ma ọ bụ na akpọrọ ya bụ nwata nwa agbọghọbịa wee kpụnye ndị uwe ojii. Ka anyị kwụsị oke mmebọ na ịgba ndị mmadụ ọtọ ma ọ bụrụ na ha mee ihe ọjọọ. Anyị anaghị asịkwa na ihe ọjọọ dị mma o, kama na ya bụ ihe nwere ka ọ dị, ọ dịzighị ka ihe ndị maara ihe na-eme. Iyipụ ya akwa ya agaghị eme ka ọ kwụsị ịbụ onye ori, kama e nwere ike imebọ mmadụ n'akụkụ ọzọ na-abụghị naanị mgbe a gbara nwa agbọghọbịa ọtọ. Ọ bụ ya bụ ihe anyị na-arịọ. Ọzọ dịka ibe wee bụrụ na anyị na-arịọ ndị nne na nna, onye mụta nwa ya gbaa mbọ zụọ nwa ya, onye mụta ụmụ ya gbaa mbọ mee gịnị zụọ ụmụ ya. Ka anyị kwụsị anyị mụta ụmụ anyị arapụ ha, anyị agaghị na-eleru ha anya. Nekene ka anya bụ nwa agbọghọbịa si wee mebe onwe ya, ndị a nyere ya aka wee mee gịnị wee mebọzie nke pụrụ iche. Maka na ofu nwoke si na ihere agaghị eme ya inye onye na-abọ ike n'ama, kama na ọ bụ onye ahụ na-abọ ike ka gịnị ga-eme ka ihere ga-eme. Anyị ahụgonu ka o si wee gbatakwuru ihe anya na-ekwu bụ oke amarụma wee mee gịnị wee taka akpa dibịa, ka dibịa ghara ịmụ ụma mee gịnị ghara ịmụ ụma wee bụ oke ọnụ. N'ebe a ka anyị ga-eweta akụkọ nke ụbọchị nke taata n'isi njedebe. Mana tupu anyị achịkọta ya, echefukwa na agadaga mmemme nke anyị na-akwado nke anyị kpọrọ Igbo ezuo ga-adị n'ụbọchị ụka ọ bụrụ na ọnwa Disemba gbaa mkpụrụ ụbọchị 10 ya bụ 10th of December. Ọ na-akpọtụ na Golden Trip Hotel Festac Town Lagos. Ebe ahụ ka anyị ga-eweta ndị niile ga-eme ka ndị mmadụ nwere ya aṅụrị. Mmadụ dịka Chi wetara agụ, mmadụ dịka John Ikechukwu Okafọ, Mr. Ibu Osta ihe eme Chinedu Ikedieze, ndị a na-akpọ Aki na Pọpọ, Emmanuela nke Mark Angel. Ụmụ obili Igbo ga-ekwechirikwa ọtụtụ ndị a maara aha ha na-eme ndị mmadụ obi ụtọ. Ha ga-anọ ya n'ụbọchị ahụ. Ihe anyị chọrọ iwepụta n'ụbọchị ahụ bụ igosi ndị mmadụ ihe gbasara ndị Igbo na ọ bụ anyị nọ n'ihe a na-akpọ entertainment industry. A ga-emezi ngosi ihe gbasara erimeri ndị Igbo, a ga-egosi achịcha
ụmụaka ndị amụrụ n'obodo Lagos ndị ma mmasị anyị bụ Igbo ohere adịgoro unu ịbịa ma na-enwere nri a na-akpọ fịọ ịhụ n'ofe a na-akpọ ofe achara ịhụ ofe Owere hụ ofe akwụ ndị Igbo erimeri osikapa a ga-eri n'ụbọchị ahụ bụ naanị osikapa nke a na-eme gịnị nke a na-akọ n'ala Igbo echekwana ka akọrọ gị akọrọ tupu ụbọchị ahụ erute unu ga na-enwetakwa n'ozi anyị ka unu wee ghọta ka nya bụ ihe ga-esi wee gbatakwuru cheta na ụbọchị anyị na-ekwu okwu ya bụ Sunday 10th of December 2017 ka anyị kwuo maka ndị na-agaghị anụcha ihe anyị na-asụ n'olu Igbo ihe anyị na-akọwa bụ na ọ bụrụ na ọnwa Disemba gbaa mkpụrụ ụbọchị 10 ya bụ ụbọchị ụka n'afọ abụ 2017 ọ ga-akpọtụ akpọtụ cheta na mmemme anyị na-ekwu okwu ya bụ gịnị Igbo ezuo nke a bụ nke mbụ a na-amalite ya a ga na-enwezie n'afọ ọbụla echekwana ka eme gịnị ka akọrọ gị nke afọ akọrọ cheta na onye ka na-ewetara unu ozi ya ka bụ m onwe m Maazị Ifeanyị Nwosu ihe anyị na-emebụrụ na ọ na-amasị gị ma ọ bụ na ị chọrọ ka ị na-akwado anyị ka anyị na-emere gị ihe ndị bekee na-akpọ advertisement ya bụ ịgbasasị ihe ị na-eme ịkpọtụrụ anyị n'ụlọ ọrụ anyị ga-enye aka ozugbo anyị na-ezipụ ozi anyị ụwa niile ahụ ihe ị na-eme cheta na ọ bụrụkwa na ịgwaghị ndị mmadụ ihe ị na-eme ha nwanne ya aha gị bụkwa sọrị ndị mmadụ agaghị ama ka isi wee nọdụ ịkpọtụrụ anyị n'ụlọ ọrụ anyị enye aka wee tinye n'ikuku ụwa niile ahụ ya ka mpụtakwụrụ Africa Onye-Ije many countries na him Onye-Ije dey go Australia, Brazil